afọ 2020 bụ n'oge na-adịghị anya ga-awụ afọ gara aga. Ọwa afọ a ngasị nwere ọtụtụ ihe obubịa n'akụkụ ndị na-eme ihe ejije. O doro anya na azụmahịa ime ihe ejije gbanwere otu ihe niile si adịbụ mbụ. Dịka onye na-eme ihe ejije, ị ga-agwa m dịka m dịrị njikere mgbe ọfụma mgbe things na-aga otu isi chee ya. Nke ahụ ka na-ekwu okwu gbasara COVID-19 pandemic bụ nke metụtara movie industry. So ọwa afọ a ga-asị na mụnwa n'onwe m ga-asị na ọwa afọ amụtara ọtụtụ ihe niile ka e nwee nkwado na ihe ọbụla ị chọrọ ime, ịdị njikere na maka oge ahụ ihe ndị na-anaghị aga ọfụma, maka na asị mgbanwe bụ ihe na-abịakarị mgbe ọbụla. Change is always constant. Dịka mmadụ, otuto ga-abụ ị na-enwe mgbanwe nke dị mma. So m chere na ọ bụ ihe dị mma dịka onye na-eme ihe ejije. Ọ ga-abụ ihe nye gị nsogbu na ihe akụkụ gbasara challenging roles na ihe ndị ọzọ dị iche iche. Na ihe gbasara ime ejije, mgbanwe ga-adịkwa na otu ihe niile si aga. Ọwụzi mmele anya mba n'afọ 2021 a ga na-eme ihe ejije dịka ndị Tom Cruise, mmadụ esi na skyscraper daa, ụmụ ihe ndị a na-ahụgasị ebe. Ihe ahụ ihe m na-ahụ maka afọ 2020 a ga-agwa gị ọpụta ụtara akpụ, mana afọ 2021 anyị ga-ele anya na ihe niile ga-adị mma na ihe gbasara ime ejije. Na ihe gbasara afọ a, tinye obi gị na projekti ọbụla ị na-eme. Mgbe ọbụla ị gaghị ekwu projekti ka gasị ga-ebu ibu nke ga-enye gị ihe ga-eme gị ihe iji bụrụ mmadụ, mana ị ga-eji mkpu maka bọjetị gị. Mana mgbe ụfọdụ ị ga-enweta bọjetị wụ nke ga-ebupụta onye ewu, mana ewere bọjetị na ihe gbasara ejije. Ha mechaa bọjetị maka ejije tinye ya na pepa gị hụ na ọ dị mma, mana mgbe emechara ya bụ ejije ị ga-ahụ na ọ daba ọfụma. So ekwesịrị ịma bọjetị ị na-eme na ọ ga-apụta ihe. Mana ewere ndị a na-eme otu ahụ, mana movies ndị ahụ abụzi ndị na-aga ọfụma. Ahịa m mụtara n'afọ a, tinye ihe ọbụla, give my all n'okwu bekee. Mepee obi gị, were onye obi sara asara. Mmadụ kpasuo gị iwe ga-egwe ya na onye ahụ kpasiri gị iwe. Ọ dịka ekwubole m okwu gbasara ihe mbụ n'ụbọchị taa. Igbo si na ile anya ya wụ na ihe na-aga n'ihu n'ichetu hazigharịa ya. Ụbọchị nche ọbụla ị nwetara ya, gwa ndị mmadụ, interact with people, hụ ndị mmadụ n'anya, banye n'okwu ọbụla mgbe ọbụla gbasara na ikwu okwu. Amụtara m nke ahụ n'afọ a. Gị na ndị mmadụ kwesịrị na-ekwu okwu. Inwe ike ịmụta ihe site n'aka ndị ahụ ị na-eleda anya. Inwe ike ịmụta ihe ma gọzie ya. Na ihe gbasara relationship, ọ gbasara mụtara na Chineke, family, ezinụlọ, ndị enyi, ndị anyị na-arụ ọrụ bụ nke anyị kwesịrị inwe obi aṅụrị. Life lesson na 2020 bụ ị ga-adịsa okwukwe gị ka o mee okwukwe gị ka o sie ike, jisie ike, maka na ewere tinsi mere nụ awụ na isi ike. Inwe ike BP ga-agbali elu ga-ekubie. Na 2020 wa afọ ahụ wụ n'onwe ka m ga-asị na afọ ga-asị ya wụ afọ ị kwesịrị ịdị tọf. Eziokwu, ị ga-agbalịsi ike ka ị na-enwe mmeri mgbe ọbụla ị nwee choice. Ihe the best thing mere m n'afọ 2020 ahụ ndụ ha. Nkele Chineke maka ndụ enwere. All the best thing mere m n'afọ 2020 wa afọ ahụ mgbe ọtụtụ ihe mere. Ịma ya abụrụ igwe okwu gbasara ya, mana ekele Chineke maka ndụ. Ngwara aha m Ifeanyị Kalu. Ihe nọrọ wụ na 2020 lesson. Ndewo.